ndị Uweeojii na Anambra steeti anapụtago mmadụ abụọ bụ ndị so na otu ahụ sitere mba United States bịara njem na steeti a. Ndị ahụ ndị obu egbe wakporo n'okporo ụzọ ahụ sitere Atani wee gaba Ọsamala na okpuru ọchịchị obodo Ọgbaru ụbọchị Tuesday izuụka gara aga ka Onyinye Agụbeze kọtapụrụ gị akụkọ a. Mmadụ iteghete na-alụ ọrụ na ụlọ nnọchiteanya Amerịka dị na Naịjirịa nke gụnyere ndị ọrụ ha na ndị nchekwa ha bụ ndị na-aga ebe ha ga-ineba anya n'ihe gbasatara mbuze na-eme na obodo Ọgbaru bụ ndị nke ebusoro agha ụbọchị Tuzdee site n'agbata elekere 12 na elekere 2 nke ehihie. Mmadụ 7 n'ime mmadụ 4 bụ ndị egburegbu na ndakpa, ebe mmadụ 2 ndị ọzọ bụ ndị atọrọ ebe esunyekwara moto ha ọkụ. Ka ọ na-agwa ndị ntaakụkọ okwu na isi ụlọ ọrụ ndị uweojii dị n'Amawbia, ka kọmishọna ndị uweojii steeti a bụ Maazị Echeng sịrị na ndị uweojii gbakiriri ya na wee chọpụta ma zọpụtakwa mmadụ 2 ndị a atọrọ na ọnwa ụtụtụ ụnyaahụ. Ọ sịrị na ndị uweojii site na njikọ aka ọrụ ha na ndị nchekwa ndị ọzọ bụ ndị na-amụ imi na inyocha maka otu ọnọdụ a si dị. Ọ sịrị na ha gbadoro anya ịfụ na ha chụbara ma jidesie ndị kpara arụ a, fụkwa na agbapụ ha n'ụlọ ikpe ka ha zara ọnụ ha na arụ ha mere. O kwenwere nkwa na ndị uweojii na ndị nchekwa ndị ọzọ bụ ndị agaghị ezu ike wee rute tutu na ewetara udo na ala ịjụ oyi na Anambra steeti. Ọ sịrị na ndị ọrụ ndị nnọchite anya mba Amerịka bụ ndị nke azọpụtara n'aka ndị ntọ bụ ndị agbagara ụlọ ọgwụ ebe ha na-enweta ọgwụgwọ ma neba anya ndị ọzọ maka ihe agabigara n'aka ndị ntọ.